Obi kwere nwanne m. Obi kwere nwanne m. Ijiji ochintị na-eso ozu ana n'imi. Ijiji ochintị na-eso ozu ana n'iyi. Ukpana nara anụ ibe na anụ na-eke nnụnụ. Ọkwa ndị be anyị ikwu. Ama mma hụtụkwala n'ihu ga mbụ mana eweli iwe onwe ihe m nwere ike imere gị. Mba. Ọ akpa gị. Ọ dapụrụ mgbe ị chọrọ ịbanye ọgba tum tum. Ewa m. Ma atụ ụta ya ozugbo ka m chụwa gị na-akpọ mana ị nụrụ ya onye ọgba tum tum kwọ gị agbara gị gbafere. Tumtum achụwazie gị ma abanyekwa ọnọdụ ọgba tum tum. Ewo. Igwe azụkwara n'ezu. Nwa m ibe na. Hey, ya na nwekwa ndị dị otu anọ n'ụwa. N'ihe niile a na-eme nụ. Nwa m ime na nụ. Ọ ga-adịrị gị mma Chineke ga-agọzi gị. Mgbe m tụtara ya, actually ama m ebe ị gaje, mana ahụrụ m your voters card n'ime dị ahụ. Ọkwa dị ya. Na-ele dị foto. Gị na-egosizi ya ndị mmadụ. Ha o nwere otu nwaanyị na-eru ube. Onye nwa onye tụrụ m aka sị m nọ ebe a. Ime na nwa m. Chukwu ngọzie gị. Chukwu ngọzie gị. Ịma na ihe a ọ gaghị amasị na ego nọ n'ime ya buru ibu, akụkọ masị na ọ dị ntakịrị, mana ekele dịrị Chukwu na-enye achịrị na o nwekwara ihe ndị ọzọ nọ n'ime ya. Ka m abịala ebe m na-alatara anya. Nna m chere ebe ị na-ala ete ha anya ọkwa ụmụaka nke anụ ebe a ị ga-ala n'oge. O nwere ihe m nwere ike inye gị n'ime ụlọ ma nna m biko. Mba, onwe ihe dị otu ahụ. Biko nne ka nla mebi mgbe ọdọ mbịa gị enye mmanụ ugbu a ka m ala. Ihe kwuru ọ dị mma. Ngwa jide nke a 5,000. Biko asịkwala m mba nna m biko. Maka ezi ihe na-enyere m ego fọ. Ọhụ iji gị na obi dị m ụtọ n'ihe i mere m. Ama m na obi dị gị ụtọ. Obi dịkwa eluigwe ụtọ n'ihe m mere. Eluigwe ji aka ha kwụọ m ụgwọ. M nwee nara gị ego ịnara ụgwọ ọrụ m n'aka mmadụ. Ọ bụ eluigwe onye na-akwụ ụgwọ. Daalụ nne m ka nlawa mgbe ọdọ. Imeela. Ya na o nwekwa ndị dị otu anọ m. Daalụ nne. Lekwanụ m anya. Lekwa pọs m che m fụchaa na kpamkpam. Ọ dị njele ka Chineke kpọtara m ihe a. Ma iwu njele o. Ma iwukwa mmadụ ọkpọrọ Chineke ga-agọzi gị. Ma iwu njele ma iwu mmadụ ọkpọrọ Chukwu ga-agọzi gị. Onye nwe m ekele dịkwara gị o. Papa? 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 Mama! Mama! Papa! Mba!
agwa m ya wepụ aka n'ala na bụrụ nke gị pụta n'ala ọjụ ka ndị be anyị si ekwu ya wepụ aka enwe n'obe tupu ọ aka mmadụ o kwere ike si na ya ga-aṅụ iyi iji wee gosi na nke ya osi ya ọ dị mma o jee ṅụọ iyi ibigo n'ibe menụ
Kedu onye ọ bụ ya na-ekwu eziokwu? Ezigbo mmadụ ka m bụ, aga m azọkwa n'ive mmadụ. Mana ịbụrụ ka iwe si wee gaa, ya na Chukwu abịa ma kelee gị. Kedu ebe na-emeli gị ibe, kedu ebe ị na-emeli ibe, sị gị daalụ deme Emodi iwu odogwu ke bụ ịkara aka anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Tupu nke dị olu ka ncha gwara katapọtụ ọ gịnị na-eme? Enye gwa m ihe na-eme biko jikere m azụ gwa m ihe na-eme ka mara ebe nkwa akwụ biko. Nnedo ọnwụ mpa Obiora agbakwa marị o. Ọ gba marị ijikwa m ga-akwakwa gị na mpa Obiora nwala ahụ. Kedụkwanụ ka o si ṅụọ iyi igbo ya? Ịjụọ mma ajụ onye mana ka m kwago ofufe ya ama uche anyị na uche sha bụrụ ofu mana ọ na-adị m ka a naghị agbụcha akwa nke ya ahụ mana Chineke no ka o nwere ihe ha nwere n'etiti fa anyị amarọ. Nnedi ka ụdị okwu ị na-ekwu ya mpa Obiora anyị niile nọ n'obodo a ma anyị ma na ọ bụ ezigbo mmadụ bụrụ nwoke na-ekwu eziokwu. Nnedi chegoro echiche ọ bụ na ọ bụrụ mpa Obiora nwala ọ kara ijebesi ka ọ ṅụọ iyi ka ihe ọ na-aṅụziri iyi. Ihe mmadụ ebe o akụfecha ọ dara awọ n'ikpeazụ eziokwu ya apụta anyị wee mara onye nwe ana onye akịkwa ebe eche enye ebe aka ịpụ biko ịdị ya apụ mụ agawagokwa maka na agụụ dị m na arụ agụ pụwa ọ ya ka ị mere achọọ m na bọị n'Ọnịcha ibidokwa lawa. Nna biko nwa m kasi obi nwee ndidi Chineke makwa n'ihe o ji wee mee ihe a jidesi obi gị ike ịnụna mana odoghị m anya odoghị m anya otu ndị onye ọbụla nwere ezi agwa na-esi anwụ n'ụdị a obi nwa m ndonu Chineke onye pụrụ ime ihe niile ga-agọzi gị ọ ga-akasị gị obi ọ ga-agba gị ume ka dịrị gị mma nwa m nwa na-eleta m. Ndo nwa m jide obi gị jisi obi gị ike jide obi gị aka maka mma gị na nwanne gị nwaanyị na ihe m gwara gị ihe m chọrọ ka ị mara na Chineke onye kere eluigwe na ala agaghị agharịpụ gị bikọs ọ na-ekwe ka ndị ala n'iyi ọ gakwa na-ekwe ka ị taa ahụhụ na ihe m kwuru jidesi obi gị aka ike ụjọ atụla gị ịnụ tụkwasị obi na Chineke ọ ga-adị mma. Ndo nwa m ndonu Chineke ga-agba gị. Ego le wayo. Ayo 20 naira. Hey. Kanye ga to 15 naira. Gba ka ibra. Tigre ma ato. Okay. Ogiri akwa no ogiri line. Yo we guru line. O mo ni isi ọma. O jila ma. Tigre ma ato. Ato ego le. Ato 50 kwa. Ukpo nko. Ato 50 fancha ni la. Kanye ze gi nka no 50. Kanye gi nka no 50. Ano? Yes. Ma thank you. Nnukwu nke akọ nka nke nọ na paket 50 kwa 50 ma tiri ma abụọ. Ị nwere paket Indomie abi? Mba na mere ndo ihe na-ere soso ihe eji esi ofe.
Hey. Hey. Ko upano nini e? Ele panu haga popanu ku Chineke ele haga popanu ke. Hey. Eji be koma kem na no fu awo bia pe no ozo Chineke biko no. Chineke biko no owu nini e patu olanu bi ivuke kapamo. Hey. Mama. Ozola gide mota ke boni choko mewe. Ke yumi choka mewe. Imagine ya. Mo so Chineke afọ na family anyị. Anyị egoro owie. Ndacha abata. Hey! Chineke biko nuo. Chineke biko gbala mo senye maka ke kapamo Chineke ke kapamo. Chineke pato kwala ni fuke Chineke biko nu biko Kedu? Nwari. Nke anyị na-aga ọgụ ọ dịkwa mma? Ọ dịrọ mma. Gịnị? N'ụlọ ịka m na-abịa ugbu a. Ọ gịnị? Esi m n'ụlọ nwanne gị nwoke. Ị na-achọ ịgwa m na ị maghị na nwa ya nwoke akwụkwọ dọtara m ọ gara n'ahịa. Ị na-achọ ịgwa m na ị maghị ya. Mgbe m jụrụ ha sị na ị bịabeghị ahụ ya. Daalụ. Abụvọ ọnụ. Ọ na-adị m ka ebe nnaba mete bụ ibe na-enyebe nsogbu. Etuwa nnọ achọrọ m ibe ya emelụ m arụ. Nke onye dịlị ya. Nke onye kote nya bulu. Nya anya dịlụ vanwa. Ọ gbasara m. O nwere ebe ọzọ ya agwa m. Biko si na dị ị ga-ama ugbu a na ọ gị wụ nna ụmụ ndị a. Ị kwesịrị ịbịa lewe ihe ndị gara aga anya. Aga m asị hapụ ihe ndị ahụ. Mana ihe na-agwa gị bụ ị ga-amara gị onye isi ezinụlọ ahụ ugbu a. Ihe gbasara obe a gbasakwara gị ekwula na ịma gị. Oke, Ekene biko, ọ nọnwe ihe ị ga-enye nwunye maka ahụ mgbu. Biko. Ihe ọ na-akụ ala, ọ na-egbukwa na-egbu na ihe ya mgbe ụlọ otu aka isi awagaghị ahụ gbughị ya mgbu. Biko na ihe ụlọ ọ ga-aṅụ tụkwa. Aga m enye gị obere ọgwụ ka inye. Ga-adajilata mgbu a. Oke. Biko, nna. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.